Nyele miracle karịrị. Obido igwe pratụle na m iwe onye ọrụ ebube aka gị ọmgbe a na-ejasị ọla ebube ewo ọla ebube ọla ebube ọrụ ịtụnanya nna m iji egwu miraculous worker God ihe ọwụ ihe m chọrọ ịjụ nwaanyị a gị na ya na-arụkọ ọrụ achọrọ m ịma ma ọyị gị nwaanyị ka nwunye gị ka awụ m mkpaka ukwu gị awụ m na goshie amụsị ọzọ ekpe monitoring spirit ndị kingdom na otigere gị onye ajụjụ dosa ado nnukwute ajụjụ doro eme ịjụrụ m ka m azala m gị ya asị m awụ m gị na awụ m mkpaka ukwu gị monitoring spirit ndị ngonu ndị kingdom na otigere gị sị gị ga chọpụta ihe niile gbasatara m kishi nke ahụ bring them down I cannot nwechike dodi ihe gwụrụ ọrụ gakwa gị n'anya gị na-erugharị ka edi abalị nwa busu nwa lọgbọ ehi ụra ebere ịjụ ihe nwụ kedu ka ị na-abịa nga na-akparị my client n'ihu iji onwe gị aka ihe oyiri gị client mụkwara anyị ime mmụ ime ole otu onye awụ Clement onye oshaga awụ client gị Clement efu gbajiwele ihe gburu gụpụta ọ na-echi n'abalị gana ajụ mmadụ ala ụra ụra ọdụ aga n'anya ego ga-aga ime anya ote udude a ga-eri ka plantain n'abalị ị ga-eru ka akpụ gị wepụ maka na ịkọchị ka ha mụ sweet ledị nwa lollipop m ihe mere ya nga rie flight dinner gị he ka ugbu a eji m navigation shie navigation a na-agwa gị in such a way well navigated I ga-eri ship dinner I navigated inside because come on let's go like it's a country off my honey because hapo dala mu hapo makazi ya watu kwanu ay there is time for everything. Instead of time I will call you. But I'm going to even go this is the time for freedom. This is time for salvation. Behave like students.
I will learn the people. Behavioral method. Can you make a town? Will I know the whole time? Omugawa. And I'm not having a bedroom out. Don't you know I work with our? I would have version I got let in here. They come to Putawa. Macapata, the Gamma Patanga, no nail is half on your low. Come out! I don't know down. I want to do. Only no got to do good. Ndamata kupulu good aviation my put a haleban. I have face spread. I evacuate.